Facebook, please allow us to use this music for the broadcast today. Thank you, Facebook. When you
And your group, we thank you, we thank you, we thank you. Igbo kunie n'ụra, Igbo teta n'ụra, Igbo bilienu, maka na anyị bụ ụmụ Biafra. Ụmụ Biafra ka anyị bụ. Ma ndị Nigeria gọọmenti na ndị na-agara ha ozi, ha na-akpa ekete, na-akpa nkata, na-achọ ụzọ ha ga-esi memina ụmụ Igbo. Ma anyị sị na ọ gaghị ekwe omume. Ndị Igbo tetanụ n'ụra, kunitenu kunitenu kunitenu, n'oge ezuela. N'ụbọchị taa bụ Satọde, n'ọnwa nke 6 bụ Jun, na mkpụrụ ụbọchị 17 n'ime afọ 2023. June 17, 2023. Ma ụbọchị taa bụ ahịa Eke. Anyị na-asị ka Eke ketara anyị ihe ọma, kepụrụ anyị ihe ọjọọ n'ala Igbo, kepụrụ anyị ekworo, anya ụfụ na adịghị n'otu. Ka Eke kepụrụ anyị ndị na-eji nwanne ha na-eriju afọ n'ala Igbo. Ka Eke kechie ha anya, kekọgide ụkwụ ha na aka ha, keba ha n'ọhịa Mbamagbara. Ise, ise, ise. Ụmụnne m ndị nwoke na ndị nwanyị, abụ m bụ nwanne unu nwanyị na nwanne nwanyị ada unu, Rosemary Williams. Eji m ohere a na-ekene unu niile, na-anabata onye ọbụla oge ọbụla iji mepee ihe nkiri ya na mgbasa ozi ya na-eso. Oge ọbụla ịtụperie ka ị na-egere olu nwaada Rosemary, ka ị na-anụ mgbasa ozi n'ikuku nke onye ayala nwanne ya midia. Ka anyị na-asị ka udo dịrị gị n'ụtụtụ, dịrị gị n'abalị, dịrị gị n'ehihie. Ka anyị na-asịkwa gị biko ka ị nyere anyị aka gbasa ozi a niile, ka o rute onye ukwu, rute onye nta, ka ọ kechakwa nke ka o rute ndị anyị kwo, ndị anyị ji n'ihi ha ji mee isiokwu nke ụbọchị taa. Ụmụnne m, ka m na-asị unu n'ụbọchị taa, ile anya n'isiokwu anyị asị where two elephants fight, the grass suffers. Biafra lawyers, please stop fighting yourselves. Ebe ọbụla anụ ukwu a na-akpọ elephant, enyi,
n'asụsụ Igbo. Ebe ọ bụla enyi abụọ, nnukwu anụ ukwu abụọ bịara akpọrọ elefant, ele anya n'akụkụ ebe ha na-abụọ nụlụ ọgụ, ahịhịa nọ ebe ahụ ga-ata afụfụ, maka na dị ahịhịa nọ ebe ahụ a ga-azọgbusichi ha n'ụkwụ. Ya bụrụ ka bụrụ ilu. N'isiokwu anyị taa bụ ndị ọkaiwu anyị nwere. Ndị ọkaiwu anyị nwere, ha na-alụwusidala onwe ha. Onye nke si na m kwuru keke, m kwuru ka mma. Onye nke si mba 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 ka i kwuru awụ ya, na nwa ebe ji eje. Onye nke ọzọ si ya mmege ihe eji hụ anya. Onye nke si mba, ihe imege nweghụ nga ọ bara. Emekwe ndị ụbọchị anọ m na line. Thank you. Sorry about that. Ihe na-achị kọwara n'ụwụ na ndị ọkaiwu anyị nwere, ndị na-anọchite anya Maazị Nnamdi Kanu, na ndị na-anọchite anya ụmụ Biafra gbaa gburugburu, IPOB, Indigenous People of Biafra, ma ndị ke na-anọchite anya ụmụnne Maazị Nnamdi Kanu, ma ndị nke na-anọchite anya ndị ike kpọrọ onwe ha autopilot. Ha na-emezi egwu agwara ụgwa. Egwu agwara ụgwa bụrụzie nkata ha na-abịa atụsachi ya n'ezi, ebe ma ewu ma ọkụkọ ma nkịta ma egbe feje efeje ga-ahụ ihe nọ n'ime. O kwesịghị omume. O kwesịghị omume ma ncha ma ncha. Na ndị anyị tụkwasara obi, ndị anyị tụkwasara obi, ndị ọkaiwu anyị, ndị na-anọchite onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu, ndị na-adụ ya aka n'ukwu, na-eje anọchite anyị ya ma a ga-ekpe ikpe. Unu ma na ụlọ ọbụla ukewara abụọ, ọdịda ya erugo. Oge ihe a bidoro n'afọ gara aga, njedebe afọ gara aga, ihe a na-eme n'ebe ọnwa nke 9 na ọnwa nke 10 na ọnwa nke 11, ma ihe na-afịọtụ. Akwa mme m kpọrọ onye ọbụla shibikonu, hapụnụ ndị ọkaiwu anyị ka ha jiri aka kwado onwe ha, ka ha jiri aka hazie onwe ha, ka ha jiri aka mara ihe nọ ha n'ime na ihe ha chọrọ ime. Maka otu a bụzi na anyị nwa ndị na-adị ndị ọkaikpe anyị wụ, na-adị ndị ọkaiwu anyị wụ, na-abụghị ndị na-eje anọchite anya onye ndu. Ihe nọwụ n'isunye ọkụ. Majority of our group members, our family members, majority of people na-achọghị ka onye ndu fụta, ma ndị na-achọghị ka ihe gaa n'ihu otu esi chọọ ya. Ha bịa ha were isi onye ọkaiwu ka na onye ọkaiwu ka ha kwakọwa isi ha n'otu. Ha na-aga galụma ke na-achọ ịzọfụta onwe ya, ke na-achọ ịzọfụta onwe ya, kechi na awụ gị mere ke, kechi na awụ gị mere ke. Ihe ndị a na-enye anyị nsogbu. Ihe ndị a na-adọghachi anyị azụ. Ihe ndị a na-eme anyị onweghị ebe anyị na-aga. Anyị ga-akata ihu, anyị tigo ụkwụ abụọ n'ihu, ha dọrọ anyị ụkwụ zuru ụkwụ 10 azụ. Den ga-abịamahụ ma ị na-aga n'ụzọ ụkwụ abụọ, ha dọrọ gị azụ. Ọ naghị enyere anyị aka ma ọlị. Ọ naghị enyere anyị aka ma ncha. Ndị ọkaiwu abịakwa, ndị
ndị kpọrọ onwe ha ndị DOS, ndị isi ndị IPOB na ndị nke ọzọ na ụmụnne onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, ndị isi IPOB na ụmụnne Maazị Nnamdi Kanu ha bịa ha ewere isi ha mmadụ abụọ ha ekukọgbue ke na-azụ onwe ndị ike IPOB si yes anyị wụ DOS, onye ndu nyere anyị ihe n'aka. Ndị ike si yes anyị wụ ụmụnne Nnamdi Kanu nwanne anyị ma ihe dịrị ya mma. Onye ọbụla gbara ọgwụ ya ṅụa, na unu na-emebiri anyị ihe. Orumecha ma onye ndu ga-afụta den unu nwa ga-alụma n'ụlụcha epushi onye ndu back in n'ụchọkwara ka ọ pụta. Ana m ajụ unu n'ụchọrọ ka onye ndu pụta ka unu chọrọ ka ọ nọrọ ebe ahụ ruo ma ọ sọrọ unu. Ndị lawyers kwanụ na barristers anyị biko nụ, ọ wụchaghị ihe niile wụ mmiri niile gbafụta ka a na-asapụtara efere. Owu mmiri ọbụla mmiri chi onye rara ma eburu efere gbafụta dị iche. Ọ nwere mmiri zozochi ike de na-agbafụta efere mara na ọ gakwa na agba mmiri. Ọwụhụ ufufe efere eburu efere chịpụta o mmiri eruelo hapụrụ mmiri ka o zoo bifo na-achịpụta efere. Onye eke na-alụ onye eke. Who shall we follow? Onye ka anyị ga-ekwere na ya megeke ka mma? Nwoke si na ya dị ọfọ, nwaanyị si na ya dị ọfọ, okenye si na ya dị ọfọ, obele nwa si na o ji ọfọ, ka ezi onye ji ọfọ anyị na-achọ. How can we know who is holding the offer? The only person that knows where the offer is offer itself. Na-emegodi n'ihe ahụ n'anya ka ihe unu mege. Unu azọgboro. Unu na-emebiela ihe. Na ha ji onye isi anyị eji. Ọhamadike 1. Nye na-achọ ka unu mee ka ọ pụta ebe ahụ ọ nọ. Ọwụghị dị na-adụbi ya bụ ama ewere ihe kụọ ya n'isi gbam kụba ya. Because the more unu na-alụ a na-emegharị ihe ndị a na-emegharị, the more unu na-push you down. You are not helping him. Unu anya ga-ehụ ya aka ma ọlị. Bikonu, what is going on? The lay person, ndị dịkwanụ ka anyị, ndị na-adịghị ka anyị ma na ihe gbasara ọkaiwu. Anyị kwuo okwu kama ndị ọkaiwu na-eme anyị ka asịnama ha ihe emegenu. Just na onwe ha hazie onwe ha, mara gba ha si aga. Oke gbafee achụrụ ya, ngwere gbafee achụrụ ya, ka ọbụla gbapụrụ asara ya. No! Bikonu, ndị ọkaiwu na-akwado Maazị Nnamdi Kanu, na-akwado ụmụ IPOB, na-akwado ụmụnne Maazị Nnamdi Kanu, na-akwado ndị ọbụla na-azọ ihe gbasara Biafra. Bikonu, onye ọbụla na-ajụjụ onwe ya. Onye ọbụla biko were adụ taa gị tachaa ga ajụ onwe gị ọdụ. Unu emewuru anyị agba anyị na-anwụ njam na obi arị anyị mma. Mụ onwe nkwado anyị chọrọ ịnọchi anya Maazị. Onwe onye chọrọ ịnọchi anya Maazị, unu aha ya Chineke a ga-ekwe ka ihe mee. But ọ bụrụ na unu chọrọ inye enyi aka, biko nye enyi aka. Unu emewuru ihe ya esili ike. Ndị IPOB kwenu ndị na-arịghị
ọkaiwu n'owu. Ahụrụ m ndị ekepụrụ ajọ other day na-ekwugo okwu na Twitter. You don't know law. You are not part of the lawyers. You are not part of the barristers. You are not part of the attorneys. When they are interpreting law, please keep your mouth. When they are following the rules of law, the due process, which you are not part of, which you do not know anything about it, please respect yourself and get yourself out of that place. And if you think that you know more than the lawyers, then you come and show yourself. Onye ọbụla ma agba yaga yaga. Onye ndu anọ more than 2 years. Nobody has done anything to bring him out. Onye ọbụla kwara ya n'ogwu onye ugwu. Onye ọbụla kwanya n'onwe ugwu. Gbara ọgwụ anwụa. Ọzọ bụ ihe anyị na-anụ kamgbe wiki, kamgbe abala abụọ we. I think it happened day before yesterday and yesterday or yesterday. Na ndị gọọmenti Nigeria. Gọọmenti Nigeria maka na onye nyego iwu Tinubu ancestor, great grandfather, na-enwe ihe jikọrọ ya na this era. Ọ karị ihe ọnụgbu na ezumike nka. Ọ karị na-agazu ike ya na ịga na-etu onye ọ ga-egbu ndekie ma were ndeke dolie. Tinubu kwesịrị na ezumike nka ya na Sanwo-Olu ya kwesịrị nọ nga ọ nọ. But Sanwo-Olu is a wicked man. Ọ sị na ihe o kere ewu m Igbo. Ọ gakwana nwụ n'ime m. Because a wicked person, aka iji tụnyere onye ọzọ ka a ga-eji kpela gị. Gị ga-anụ na chụgharị mmadụ ibe gị ga-egbu, na ndị ga-emebichi ihe ha, akụnụba ha, na ndị ga-eme ihe niile ị ga-eme. Then ma o ruru na nke gị, you will suffer it. Sanwo-Olu and Tinubu, I'm referring to you for destroying the Igbo's property in Lagos and in Nigeria. God will destroy your own property. Anything that you have suffered to put in place, God will destroy. If you kill other people's children and husbands and wives and the family, God will kill your own. Because people that live by the sword shall die by the sword. People that live by violence will die by the violence. People that live by gun shooters will die by gun shooters. Whatever that you are doing to the Igbos in Lagos, the Igbos that are in Lagos, whatever that you are doing to us, it will come back to you 100-fold, you and your families. You will never go free. I didn't come here to spend too much time, but I want us to watch this small clip. And Ilanya here, we said, ndị Igbo tetanụ n'ụra maka na oge ezugo. Igbo n'ụzọ ije, lọtanụ n'ụlọ. Lọtanụ n'ụlọ, Igbo n'ụzọ ije. Maka nna hụ na now, abịala ha sụnụ kwasịa ngwa ahịa nọ n'ime ahịa. Burula, ha je bibicha ahịa ndị a now. Ha chọrọ ndị ha ga-achọ bịama n'ụlọ. Kpọlaya nwa gị ụlọ n'ala Igbo. Kpọlaya nwaanyị gị ụlọ n'ala Igbo. Ọ kakwa ndị ihere ka egbu. Ndị ihere ka egbu. Na-agaghị ama ebe ha kwụsa.
agaghị ama nga ha ga-akwụsị ọdụ bụ ndị na-arụghị otu mkpuke n'ala eji nna ha ma jee na Lagos rụọ manshọn ọsọ su n'ụzọ ije ị ga-ebu manshọn gị ala ọsọ su na Lagos Igbo nụ na Lagos unu ga-ebu manshọn unu ayọ ala Igbo ịhapụrụ ezi nna gị ị gara ịrịrịnụ at least 2 bedroom kega nwaanyị gị na ụmụaka gị na jerụmazie manshọn ga-achịga ụmụ gị ya ụlọ unu ahụrụ na nganụ ga-akwụsị ọdụ ọkwa ihe mere a na-achụ ndị ụbọ ha adịghị ịga na Lagos gị kwuo ha sị kama ha ka ha nwụhịa maka na akụnụba ha ihe niile ha ji biri ahụ nọ na Lagos ihe niile iji biri na-anụ na Lagos iwu onye behu awa ebe ahụ ka eliri ichi gị alọchi gị n'otu bedafụ elire na Lagos ọnụ mgbe ụwa ugwu na-anaghị ma onye ma nsọ ala ma lawa ala nwaanyị mụọ nwa ebe ọ sọrọ gị mụọ nwa ị ga-akpara elu nwa gị wela ya ụlọ egbuo ala n'ezinụlọ tinye eme nne gị ma nna gị eje kụọ ihe around that place ya epueto achị ya ahụ ga-elili ala onye ka a ga-awụ ihe mekwanụ gị anywhere ị nọ na gburugburu ụwa niile uche gị nọ n'ụlọ maka na ebe ahụ ka eliri ichi gị ugbu na ihe ndị ha nụzi onye ma ihe we ichi ka onye ma ihe we alụ. I will let you people watch this. Igbo n'ụzọ ije, no matter where you are, even if it's not Lagos, as long as you are outside, please start thinking of bringing your business home. Because if you have it out there and something happened, then nobody can help you. Ndị Return of the King unu anya n'afọ ọbụnadị ka nwanne anyị Nchekwube Ogbuọgụ na-eti na mkpu anyị wee kpalitezi ka anyị mee iwọchi efu ndị be anyị na-ebi ihe aghala apụ ọbụnadị maka ebe a chọrọ ịkụkọ shop tomorrow morning. Ọ bụ Jagdi Obiugo Junior from Return of the King na-ewutere na ọbụnadị ka o si ekwu gbatakwuru n'oge awado otu a anyị wee bịa ebe a fụ nwanne anyị nwoke Nchekwube Ogbuọgụ nna wee na-asị nwanne anyị ka ịgwa anyị nke na-eme eme ebe a. My brother, the issue with the governor of Lagos State, Nandi atụnyere ọrụ ya vote na o nwetara vote from Lagos State. Alaba International. Tinubu na onwe ya na-ekwu na Alaba atụnyere ọrụ ya. So na anyị ga-eje tụalụ our brother. So wee jezie ipraise ya. Today ka anyị nọ o wee kpọrọ ndị polisi ya more than 1 police. Wonderful. Monday hammer. Ba wee bịa wee si anyị na anyị akpapụ ebe a na onye ọbụla like ngwaahịa ya buru ngwaahịa ya this night. Wonderful. Na onye ọbụla na-like ngwaahịa ya na ibu na onye ọbụla na-like from now to 6 o'clock na ngwaahịa ahụ na ọ ya bụrụ ndị ya ma mgbe. Wonderful. So na katapilo ya dị ebe a ife na-eme tata ihe na-eme tata. Ife na-eme kịta 3 hours peace notice ka Lagos State. Wonderful. 3 hours peace notice. Onye ọbụla wee na-ebu ngwa ahịa ya ụnụ wọchị afụla afụ ọkwa nwanne anyị onye ọba nwanne m ekwu ọ gbafelu nwanne m bịa gwa ya okwu ọ ndị Return of the King nọ n'iru gị platform na-agba mbọ ka ọba dị na mma nke na-eme nwanne m kọwalụ ndị ọba onye bụ. I'm not Francis. That's good.
You're welcome. Can I man over Satan? I can the mother na party. I know I know Jesus. I take it on easy. 24 million. When first payment as I may as no penalty. 6 million plus. I told you 6.something million. But I make 100. Wonderful. We sign a today. How many people could I get today? Now I don't know anything back. Okay. In the return of the king, you know, for another 1 Okay. Okay. For my candy now, what I call Yana Chigwono as at yesterday, about 3 p.m. Biafra time. Ka nwoke ahụ agadi nwoke ahụ akpọrọ Tinubu ụkpọ ndị uwe ojii uzuru narị gaa n'ahịa anọ na Lagos jee gwa ha sị maka na ha atụnyeghị votu oge emere ntuli aka elu maka na ha tinyere nwanne ha nwoke bụ Peter Obi ana onweghị votu ofu mkpụrụ ya si ebe ahụ wete therefore na mụ ga-ala n'ihi nke ahụ na mụ ga-ala na ya ga-emechi ahịa anyị ga-abụtu ahịa niile ndị ahụ anyị ga-eji budoza bịa kwatushia ya na anya nyere ha ewu awa 3 naanị si ha gaa kpakọrọ ibu ha ma onye na-eburu ha ibu ya tie na elekere 3 nke uhuruchi ruo na elekere 6 nke uhuruchi onye na-eburu ha ihe from si n'ahịa ebe ahụ pụọ na ke ha gbasazi ihe na nwezi onye a ga-ekwe were mkpeshi pụọ so ha agba gidigidi agba yara achọ otu ha ga-esi jee buru ibu ha ọ ya wụ yara niile ndị ahụ na ọhụrụ gaganụ nwanne anyị nwoke nke ọzọ pụtasị na ọ bụ eziokwu na mụ ebulu ụzọ gwa ha si ha na ha ga-apụ kama na asị na ha ga-akwụ 24 million naira. Then before na-akwụ 24 million na o nwere 6 million ka a ga-asị na ha ga-akwụsụ iji dọọ ha aka na ntị 24 million ịgbake gị 6 million ya 30 million. Ndị a na-atọ ego nnụkwara n'otu obodo ebe ahụ chekwa ịkpọ so iweta ego nye gị ha nsogbu ha ewetakwejakwa ịga nga ha akwela ndị a na-abịazie echi si ha ngwa anyị anatala ego okenu nyere ụnụ agbalịala ngwa kwakọrọnụla yawu problem ha nweghị na ma na-asị unu legharịa anya chigharịa anya leba anya n'ụlọ buru na ibu unu yọọ n'ụlọ buru na ahịa unu yọọ n'ụlọ bịa mepee n'ala Igbo unu na-eje emepe obodo ndị ọzọ emepecha obodo ahụ ha bịa ha chụọ anụ nna gbara aka yọ ọsọsụ n'ala Eko ụmụnne m ndị nwoke na ndị nwanyị ndị rụrụ manshọn rukesa n'ala Eko ndị nwere ọtụtụ ọmụahịa dị iche iche n'ala Eko o nwere ka unu ga-ebu ayọ unu gbakarị unu agba otu gwongworo ọ ga-ebucha ihe niile unu nwere ọ ga-ebula ya ọnwụ n'ụlọ
were nwayọọ na-ala nọ n'ụlọ ụnụ ajụ and mgbe ụfọdụ kwa atagaghị m no maka anụrụ m ihe onye isi ndị ọha na eze Kenugwu Ochiawụ Chief Dr. Emmanuel Iwuanyanwụ kwuru ọ sị ya ma ụmụ Igbo chọrọ ịyọ na ya wakpọrọ oku jee n'ala Yoruba ya na ndị otie nọ na Yoruba ekwe ndị nnukwu mmadụ ekwe asị ya ụmụ Igbo nọrọ na ụnụ alala onweghị ihe ga-eme unu bikonu jụọla enumisi nna ikwu Iwuanyanwụ Chief Dr. Emmanuel Iwuanyanwụ ụlọ ole ka o nwere na Lagos o nwere pin nọ na Lagos onwekwe ka o nwere he did not build in Lagos ihe niile nọcha na East but abịa dịda n'aka n'isi nọrọnụ ka ejiri unu jizụarị mma with ndị Yoruba. Yoruba is not your good friend. I mean the Yoruba in politics, so not the ordinary Yorubas, because it's like ordinary Igbos. We are friends with our ordinary people. But in the canon of politics, they are not our good friend. They are the ones that are killing us. They are the ones that are causing hardship to the Igbos. And ụmụ Igbo, a na-agwa na ụka ọ na-egwa Chiarian. Peter Obi. Eleghị gị na Boris Johnson na Katrina Leng ịsa nere. Ịkpachara mee ihe mere. You did it on purpose, Peter Obi. You did what you did on purpose. You deceived our people. And you put us back in hardship. The shame is on you. The shame will never depart from you. It will be on you, Peter Obi. Now you have seen them, they said, because our people voted for you and did not vote for Tinubu, and that's why they are demolishing our things. That's why they want to kick our people out from Lagos. And when you were going, you knew the implications. You knew that they will take it from you, even if you win. But now we don't even know whether you win or not, because even the court, you are saying, oh, you go to court. You are not even going. You're just playing us hanky-panky. We know. Myself, I know. Even if other people do not know, I know what you are doing. Peter Obi, I know you. I may not know you directly in relative, in person, but in your politics and what you are doing, where you are coming from, because I've been watching you from day one. You went to London over the weekend. You signed treaty with Boris Johnson and his co. And then you came home. The next day, you became the frontliner of the Labour Party. Obi Kererenke. Obi is a boy. Go and fix it, please. If you were not ready for politics, if you are not ready for the outcome, the fallout of what is going to happen, why did you deceive our people? My people, I think we have come to almost the end of this broadcast today. But before I go again, Chike Doziem and your DOS group, please stop fighting with our lawyers. Stop fighting with our barristers. Stop causing confusion. If you are a lawyer, you're supposed to have, volunteered yourself
to represent Onyendu. But if you are not representing Onyendu, in his case, stop causing confusion, all of you. And our big lawyers, I don't want to call you people by your name. You all know yourselves. I'm just trying not to call any of your names. Go and fix yourselves. Stop washing your dirty linens in the public. All of you, fix yourselves. You are not helping MAZI and KANU by fighting and by biting one another. It's not helping anybody. We need our brother out. We need him to come out. If you are not doing what you're supposed to do to help Onyendu, then kindly get away from that place. Let the people that want to represent him with their maximum focus. Don't go there and cause confusion. We don't need all those confusion. Thank you, my people. I still remain your sister and your daughter, Mwada Rosemary Williams, aka the Amazon. And today's date, like we said from the beginning, is June 17, 2023, Eke Market Day. Udo dịrị unu, ụmụnne m, ndị ihe ọma na-agụ ka ha mere obodo anyị bụ Biafra. Ndị na-ekweghị eji ụmụnne ha azụrụ nri n'ahịa, udo dịrị unu. Ndị ọ na-anụ ọkụ n'obi ka anyị nwere onwe anyị taa na echi, udo dịrị unu. Ndị ọ na-anụ ọkụ n'obi ka nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, onye isi anyị na Ọhamadike nke ụmụ Biafra, Maazị Nnamdi Kanu. Ndị ọbụla na-ekperi ekpere ndụ bụrụ nke unu. Ndị na-ekperi ọnwụ ga-abụ nke unu. Ndị na-achọ ka ọ pụta na nga na ebe edomere na dungeon, unu niile ga-ejecha dungeon n'otu n'otu. Ma ndị chọrọ ka ọ pụta nwere onwe ga-abụ nke unu. Ekene m onye ọbụla, kene nwoke, kene nwanyị, kene nwata, kene okenye. Biko nyere m aka gbasaa ozi a, mee ka o rute nwoke, rute nwanyị. Ma gị nwedị ihe ga-amahụ ka isi mee ihe, inwekwara ike tụgharịa ya na rekọd ọkpọrọ, were kesaa ya, gbasaa ya ka onye ọbụla weta. Achọrọ m ka o rue n'aka ndị ọkaiwu na ndị ọkaikpe anyị nwere na ọsọ anyị na-agba. Udo dịrị unu niile. Land of the rising sun, we love and cherish. Beloved homeland of our brave heroes, we must defend our lives or we shall perish. We shall protect our hearts from all our foes. But if the price is dead for all we hold dear, then let us die.